1, 2. 1, 2. Omambala salad, you want more salad? Amechi. Ukike beta, Amechi. Ukike salad. Ulugu magobo. Ukike salad, nanabiago. One more maleti. Akane mogo anabia go begi. Abani naiga daije. Ibani naiga bio. Ibani naiga daije. Ibani bolu dai begi odogodo. Amechi salad. Amuna go mbiba go ago. Awa go se na guribe go munoge. Wetin you know Taiwo no. Ukike salad Amechi. Iduma nega mo. Iduma nega mo. Odu wakanu ba wa ibi lobi. Oye melu na ikiende no. Odu gonne munda alo deve no. What you done madu? Nabi bene wu. Ego gelina ko wane no wa. Yo bati mo. Okike salad, tupu mechie. Ama wago. Imana wawa go sebe egwu ego, ama na egwuro bulibuli odo no te lo bo mo. Imana no ndi na nwunye. Nnata ya look at anu. Nnata ya look at anu no. Nnata ya look at anu. Never good Ukike salad, salad one baby kwado why you kede bienu ibuga no mudi na muye Nnata ya loke na no anu ode no buye oye tu loke no mu me no gondo na bi na adu edita presto Odogu na India. Inaruka muna buribe. Wọ́n kò sebu abiago ibegi ejika. Okike presto Odogu.
Ogida presto wabu munde wu amuma kundibu akuwa ke kumunage nanabe kwa maenanze ayasi na wata tiloke egu akumweliwe akuwelobu akuodogu wano yebu tikuwa akugigiligego atande mongo odogu kebo akuwelobu oga imetiegu aibabilande kaisuogu akuwelobu oba imabila na isuogu aniwala butiku odenu wala orabia nide rigana akuweliwe akuwelowu omakano yeme wane ayolo odebuti wayolo ande ikobu nowa ndemo wane tuno na wozu aro ile na sande no wawagina wane de anano bondo mama monego na nana sine no anoye na nano bondo wane de anao yewo galaka oro mo bele ogangu ewu mnoge Odiga salad kedelu mundike ni walo burieno ni walo bawandike na Anyo kedelu engineer Salanga Mambo velo engineer walo engineer Salanga walo onede kan Oyo mudara na mi wodu egum na wegu wetete mono la ni Odiga Salanga na mama riwe na mama riwe kebu na noa ntiwezi egumeti wabuna na bari aguno sonde noa mambolo ne bari lantimu wabuna na gubeguna fonde noa mambolo ne gugulewu manabebu ekwezana ndewala ru ntiwezi egugo ndemo no wo maya ibe malone awele ndemo ba wele fondobodo okanbewu magoma akuwalowu mwa uagaro watani nuta egwo watani nuta agbo no ai ewu oro na ewu Boraga wali dia ko onye tili na ze wali ibo no mona mando gangu ogu onye tili na ze no ka karaba idumane ka mo bakaliga egu idumane ka mo ba ebeliga egu o ka karaba no ka mo ba kenalu moyina na ndo oyina na ndo Ndokuta mawu oyina nando akaliga egu Mosanu lo wa ibili Obola ni egu oyi Abetigide gutisi egu Owala nugo hotel alaru ninye Muna ngina bola no ubede Ono omereme Mbologa muna akuzi Mbologa muna nakulobu Nabegu edebego n'obodo Oburo mumelo nwemegu Nabo oburo mumelo nwemegu Akuwele ogu Odogu Akuwele ogu Emewada
ọbụrụ tata isi meli imezi tata ihe mechi nwanne m ebi onye ga-eli ndị a akụnwa ya ọbụ ekwe ebe ụgwa ọsọbụ na mmụti si egwu na mụbali akaụntụ mụ onye etinye 10,000 ọ bụrụ nnukwu tiwe ego ọgwụ nne m ọga dịrị izi ma tata n'obodo ọga dịrị izi ma tata abụghị mere ọgụ kelebo na abụ ọga dịrị izi nne m etinye salanga ịmalite na enyi gị meti egwu anyị egwu na nkenke kedu maka ikputu ego ikputu nwere ire adawuro mmadụ na kete ikputu nwere ogo ma ikputu odogwu nwere ogo nọ n'ugbo olu ayo ole na ọmụ nwanne m ọ na-egbu ụdịwu mmanwụ ya na-agba ozi na tata nna m ime ekwuru ebe nwanne m ọ na-egbu ụdịwu kedeli m si ọma nwanne m ụgọ ọgwụ odogwuru ụlọ na Nasarawa steeti nwanne m oke ọbụ nne m nwanne ozu nọ na ngwa ozu arụ ikputu mmụrụ egwu ka a na-egwuru ibe Amechi salad ka imechi egwu anyị ga-emechi egwu emechi egwu mmadụ ga-ekwu oyi edike presdo ogige daik ka ndụ adụdụ nwanne mebi ka ya ebe ka na edike presdo awezazụ atụ ọnụ mmeke mụ dị iwu gị o si ka nkede gị nwanne mebi gị ụwa nnukwute mmụọ gị ego kedelu m bọọlụ ọnwa nweliwe ogige bọọlụ ọnwa onye mmịata na mụ udugwale abiti ọnwa nwere ogbu ọnwa nwanne m bọọlụ ọnwa ka emechi egwu nwanne efere ogige salad ka imechi egwu akụweliwe anyị ga-emechi egwu emechi kpozoza ya nọ n'igwu onu ka ị na-ayọ nne ka ị na-ayọ ego nne m ọrụzi nnukwu isi n'obodo onye dị n'ọgbati ego onye dị nnu olile chi niile olile dị agụwela ogwu akụọhọ mmanwụ kedu onye na-esi nwa gị ogolima lobi gị nwanne m obi gị gbado ogwe anya ụmụ nwanyị jụrụ ebe niile mana nwunye n'oke ọnwụ ịmana ụmụ nwanyị na-eri ike mana nwunye n'ugodo n'ụwa akwụ nwanne m mbịa nwa nwoke nsogbu agụwago oke ọrụ Amechi salad Amechi iho mebegolu gị onye emeliga wazie ọbaga mụ na-agọ oyi ọbaga mụ nọ na-agọlu chimu n'isi gị eze para eze para eze para eze para woto ganji malu eze para odogu welo ogu ko abu nebe gu egwu egwu gala kam emechi
The twister. All right. DJ Navis, please hold on. Don't scratch. Don't be to scratch. I want to introduce somebody to you. That's why I call your name. Onye Tiregu Akita is called Twister. Onye is a hip hop star. Twister, you have battle. I think it will all up. All the country one more about the good Twister and the video. Twister, you know who advance. And they go out. You are now a graduate from the University of Bahasa.